gboo. Ya mere ndị Igbo ji mara na ọ bụ nwoke na nwanyị na-ebikọ wee mụọ nwa, ha zụọ ha. Ndị Igbo na-efe chi ha. Ọ na-abụ ifesie ike n'obodo, ha eje kpọkwuo chi ha, maka na ha were ana nsọ dị iche iche ebe ha dosara wee na-efe chi ha. Ụfọdụ ji obi nna ha wee mere isi, ewere ka o si dị, ọkpọkwube ndị nne na nna ya, kpọkwube ndị ichie, ndị nna nna, ndị nagoro mmụọ ka ha nyere ya aka. Ọ bụrụ na ha emesịa nke a, ewezikwa ka o ji sie ike, ha ma na ewere ndị dibịa ekere wee ya amamihe pụrụ iche nyekwa ha ike nke ha, ha mara na ọ bụ ndị a ka a na-eji agbakwuru na ihe gbagwojuo mmadụ anya dịka ihe gbasara mmụọ. Ya mere na ndị Igbo kwenyere n'ihe dịka mmụọ. Ndị Igbo kwenyere na chi, na chi ewechi kasị kere ihe niile, ma wee ka o si ka eze ndị mmadụ chi nke ha, mmụọ na-alụrụfe ọrụ dị iche iche. Ọsie ike n'obodo, obodo na-agbakwuo wee jee n'isi mmụọ ha wee kpọkwuo ha. Ụfọdụ ezinụlọ kwekọrịtara maka mmụọ na amamihe ha were mmụọ ezinụlọ ha ji wee na-echekwa onwe ha wee na-enyere onwe ha aka, ihe na-agara ha nke ọma. N'anya na gboo, maka nkwekọrịta ụfọdụ kwekọrịtara mere na ha na obi ụfọdụ na-amụ ọmụmụ karịsịa ndị ọzọ. Maka gịnị? Maka na ha nwe mmụọ ọmụmụ. Ọ na-aja abụ achọọ ije nwaanyị, a na-ajụ ajụjụ ndị a na-eje na be ha. Eje na be ha, ha ga-amụkwa nwa, ha na-amụ ọmụmụ, mmụọ na-esirife ike. Ụdị ihe a ka ndị gboo kwenyere n'ime ya wee na-ajụ ajụjụ. Kedu ndị ha na-ajụ? Ha jụọ agbata obi, ha eje jụọ dibịa na ndị mmụọ, ndị ma ihe gbasara mmụọ. Mana gboo na-ewe ezinụlọ ọgaranya ngadanga na ịga n'iru na ịdị ogologo ndụ dị na ezinụlọ ha na agbụrụ ha. Ọ bụ na ka ha si kwekọrịta ma debe aka ha ọcha, ha na-eme emume, ha mefie ya wee mejọọ ma ọ bụ gafee otu nkwekọrịta ha kwekọrịtara, n'iji maatụ na ha agaghị atụ asị ma ọ bụ zuo ori. Nwanna ụdị ndị odi otu a, ụbọchị ọbụla onye ahụ si na agbụrụ mmadụ ma ọ bụ agbụrụ ezinụlọ a jee zuo ori ma ọ bụ were ihe mmadụ, a na-ejide ya wee taa ya afụ. Ụfọdụ n'ime ha na-esi ebe ahụ anwụ. Ọ bụ ihe ndị gboo debechara na ezinụlọ dị iche iche. Ụfọdụ ezinụlọ debere na enweghị ihe ga-ejikọ ha na nwunye mmadụ ma ọ bụ nwaanyị mmadụ. Ụbọchị ha mere ya, a were ụdị afọ ha pụtara n'iyi ma ọ bụ kwekọrịtara chi ha na ọ bụ ihe ga-eme ha. Mmere na ha na-eme ha anya, ha na-adị ogologo ndụ. Ya na-eme ya, ha na-akpata akụ. Ha na-eme ya, gee ntị, enweghị ihe ndị mmadụ ga-emegide ka emeta ha ma ọ bụ gbuo ha, ma aka anaghị egbu ha. Ha na-anwụ n'oge nke chi ha. Ụfọdụ bụkwanụ ndị kwekọrịtara nke a na-enweghị ihe ị ga-eme n'ụwa a, ma ọ bụ gwọọra ha ọgwụ, ma ọ bụ mee ha ọhịa ọjọọ ka igbuo ha, maka na ha ga-adị ogologo ndụ ha wee oge chi ha chebere ya. Ọ bụ mmụọ nke ha sikọtara kwekọrịta na be ha. Obodo, ezinụlọ na gboo were ihe eji mara ha dịka ndị dike. Onye ọbụla chọọ ije n'ezinụlọ, a na-ajụ. Ewere ihe ike mee n'obodo, a na-eje jụcha ndị ichie n'obodo ma ndị a ga-akpọ ka ha je n'ọlụfụ ụdị ahịa afọ, ụdị ma ọ bụ ihe na-eme. Anyị wekasị ndị gboo ma ihe ekwe na-akụ n'anya. Ewe na gboo, ndị ọ bụ ịchụ nta anụ ọbụla a na-atụ egwu abụrụ maka ha. Ha ma maka ihe gbasara anụ na anụ ihe ha na-asụ, maka na ha ama ka ha ga-esi wee meta o wee bụrụ nke ha. Ndị gboo kwere na ọgụ ya bụ chi ya. Nke a bụ isiokwu anyị ga na-akọwa n'ụbọchị nke taa. Mere na ọ na-abụ ọsọ chụba nwata na be nna ya, ọ gbakwuru ndị obi nne ya. Nke ahụ ka na-eme n'ụbọchị nke taa. Ọkwa ya bụ ọkpụrụkpụ ụmụ isiokwu dị iche iche anyị ga-atinye ọnụ n'ụbọchị nke taa. Anyị ji asị na ndị Igbo were okwukwe dị iche iche ha bịara n'ime ya na-edu ha wee na-aga. Abụ m Chizzy Ani. Nke ahụ bụ eziokwu. Anaghị afụ ụgwụ kwada mere na a na-agba gụrụgụrụ amechi ugwuele abịa nọnyere anyị n'ọnụ ka
maka na ụna amara na ka anyị na ya na-esi eme ya na gboo ri ya mere nke tata ọ sịrị na ya ga-abịa nọrọ anyị atị okwu ọnụ amechikere ndị Igbo mma mmanụ anyị na-ahaziri unu ọnọdụ taa ka anyị wee kpaa tinye ọnụ ọzọ kpaa maka omenala Igbo ka o si amasị anyị. Daalụnụ. ọ dị mma amechi na ịgbapụ ọsọ maka na anyị chọrọ ka ndị mmadụ na-ege anyị tata wee gwa anyị ofufe nke chi ha wee ghọta ihe anyị na-ekwu. Ọsọ chụba nwata ọ na-agbakwuru ikwu nne ya. Okwukwe ndị Igbo a kedu ka isi fie ọka na-eme wee rue tata maka na ụfọdụ bụ ndị a nụrụ na mba ha amaghị ihe bụ ikwu nne, ụfọdụ bụ ndị enyi ka ha ma, ụfọdụ bụ ndị a satara isi, ndị na-asaghị isi nọ n'obodo dị iche iche jee n'ọrụ ha dịka nna na nne ma ọ bụ nne n'oge ha na-anụ anụmdi mere na ịyara m ya karịrị alụkwaghị m wee karịzie. Ọsọ chụba nwata na be nna n'ikwu nna ya ọ gbana n'ikwu nne ya tata ha ga-anabata ya. Ụfọdụ ọma ikwu nne ha. Daalụ. Ịma na ka ọnọdụ si wee taa maka na ka anyị si wee fụzinụ onwe anyị anyị ahapụgo ọtụtụ ihe dị iche iche tinyere etu anyị si ebi ndụ. Omenala adịkwuziri okwu nke omenala na ihe anyị na-ekwuzi bụ ka anyị si ebi, kedu ihe anyị na-emegasị wee ka na-eprote ka ndụ si adị ka o si wee dịrị, ihe na-ejikọ anyị ọnụ dịka na abịara asị dịka okwukwe ndị nna nna ha kwere gboo wee ntọta na anaghị atọrọ na-eweta ọnwa mgbe a ga-abịa ị na-eto a na-agwa gị mara nwanne gị mara nwanne gị ayakwana nwanne gị na-ede nsọ Ndubuisi ihe a niile ịdị ndụ n'ihe niile ga-abịa ọchụ adịrọ mma ihe a niile ya bụ ị na-ekwu okwu nke a njere obodo ọkwa n'ikwu nne ka njere eruodi na be papa m n'ikwu nne m ya bụ n'ụmụ Egwuala Ohoto ebe a ka m nọrọ. Anọrọ m ndị mụ na ha nọ bụ ndị ụmụnne nne m. Nne m ka dị mana nne nne m anwụgo, nna nne m anwụgo mana adị m ama na ndị anwụgo. Ị na-anụ ya na-agwa gị na be nne m onwerozi onye dịka n'ụnụ ya onwerozi onye bi ebe ahụ maka ha acha niile anụchago di. Ha nwere naanị otu nwanne nwoke obiro n'ụlọ ya na ndị bịa mana ọ adị na bịa enwere ike esi ka nje na be Benja nọ na nke Benja ma ọ nọ na nke Francis ma ọ bụla nke onye ọzọ mana ha na-agwa m kedu ka isi wee nọrọ ka esi wee dịrị mbịa asịcha m nọ ihe a ga-egewe ntị bụ ka ha mara ma nwere ma ọsọ na-achụ m ka ọ na mbịara ka m fụ ha nkwu ihe ọbụla bụ m amarịta ga-esi haziere m ọnọdụ. Ọ bụrụ na ọ dị ka ọsọ a ga-ajụ m kedu ihe na-achụ m, kedu onye na-achụ m, ọ ndị be nna m maka o nwere ike okwu nwere ike osewere gị na nwanne gị, okwu nwere ike osewere gị na papa gị, okwu nwere ike osewere gị na ụmụnna gị. Asịsị ka akọwa a na-achọ ana m ekwu na ndị ị ga-agbakwuru bụ ndị be nne gị ijesi ha na-ekwu ihe ụmụnna m na-eme m n'ọkwa ka unu ha ezite ozi zitere ụmụnna si ha nakwa ihe a bụkwa ọchụ n'isi nwa anyị ka ihe ọbụla ghara ime ya na anyị na-achọ unu mbọsị dị etu a dị etu a ka anyị mara ihe na-eme. Ya bụ mgbe gboo agafecha be nna gị ebe kachasị wee dị mkpa bụ na be ikwu nne. Onye wee na-asị na ọsọ chụwa nwa ọgbana n'ikwu nne. Ị mara ihe anyị na-ekwu bụ ihe jikọrọ mere na alụmdi na nwanyị, alụmdi ndị Igbo ma alụmdi nwanyị n'Igbo dị ejighị ya egwu ọ bụ ihe afọ dịka nsọ mere na tupu abanye n'ime ha na-ajụsi jugasị ajụjụ wee jesi ezinụlọ ha na-anakwu kedu ka ha si dị ka ha si eme omume na ihe ndị ọzọ maka na ha kwekọrịtara na ịbịa na ha na-agaghị abụgoro ofu na ịbịa nụrụ nwa ha amụọ ụmụ ebe a nọ ha gbụrụ ha ka na-aga a ga-eji ya chekwa ya bụ na ewere ọgwụ ije na ebe ụfọdụ a na-eme anụmdi dị ka ekwesịrị ime anụmdi ọ na-adị ka na-agba ndụ ewe anụ a na-egbu erikọ ụbọchị a ka a ga-ekwupụta okwu ịgba ndụ
okenye nọ n'ezinụlọ a ma ọ bụ nna na-anọchite ezinụlọ onye nke na-abịa anụ nwaanyị na onye nke a na-anụ, a na-agbakọrịta ndụ n'iji gosi na enweghị ihe ọjọọ ọbụla ha ga-eme, na ha bụgoro ofu, na nwa ha bata na mgbe anabata ha. Mana nke mụnwa mere ndị nke be anyị, mụnwa toro na ụmụ nna m ochie. Ọ na-abụ oge ụwa na-atụ ụtọ ịmụ ụmụaka ụfọdụ akpọrọ ha jee mara ebe ikwu nne. Oge ụfọdụ ọ na-abụ nne ochie na azụ. Mana ana m achọ ịgwa gị na mgbe m ka na-etote etote, anyị ga-anọkọta mma mmụọ nwa maka ụmụaka ụmụnne m naanị ofu adaba anyị bụ onye tọọ m amacha mgbe a mụrụ nne m ndị nke ọzọ. O nwere etu a ga-esi wee nọọ mma ma kwado mbọsị ego ekuru nwa jee na be nne ya ọsị ka ya kuru nwa jee be nne ya jee gosi ha nwa. Ọ ga-esi nri werechaa ihe dị iche iche, ha ga-ama na ọ na-abịa, o buru ezigbo nri wee jee. Ọtụtụ oge m na-esi ya, anyị ruo agbakọọ abịa si nwa ha na nwa ya n'ọnụ. Ụfọdụ ga-ewetacha ihe onyinye a ga-enye nwa, ego, akwa, ihe dị iche iche, ọkụkọ, ihe a ga-enyecha nwa. O bute nri a onye ọbụla erie, etu ọbụla ọra onye ọbụla ga-atụrụ ya ka ọra wee rie. Mgbe ndụ ka dị ụtọ, egotere ya mmanya, mechaa ya ọfụma. Ọ na-abịa ihe ọṅụ dị iche. Ọtụtụ oge ọ ga-ehi ebe anwa, nwa anwa ehiri na be nne ya ochie. Chifo na-egosi ijikọnata ọkọ ịfụnanya na ịbịara be nne gị na ịbịara be nna gị na ebe a dịka m bụ onye ụmụ nke a, mana nsị be nna m ruo asị na ebe a bụ be gị, na ọsọ chụọ gị ebe a na-ekwe ebe ị ga-agbanata. Ị na-etozi mana ị nwezi ike na-ejezi na nke gị ịchọzịa. Dịka m nwa, be nna m bụ ohodo, be nne m ha bụkwa ohodo. O nwere ike nnọkọta ụmasị m njecha ị na-ekwu be nna. Oge ụfọdụ ihe ọ na-egosi bụ ịma na be ndị nne gị ochie ahụ were ụmụnna. Ihe a na-ekwu bụ na be nna gị ahụ, nna mụrụ nne gị, were ụmụnna. Na ọ bụrụ sọsọ na obi ahụ na ụmụnna ahụ niile ewere ibe siri ike na ụmụnna a ga-apụta. na-agụnụ Chizzy bụ ụmụnna n'ikwu nne m a, ụmụnna ha ka ha bụ ụmụnna nne. Dịka ndị nna ji ya na mma m ha na ụmụnne ha nna ha bụ ofu. Aja niile ịma ike oyi wetara ugbu a ka m kwọsa anụ gị ihe mere na nke m na ogbe ka gbaa be anyị akọgoro m gị ya. Anyị ejekwa n'ije, mana ana m ekene igwe be anyị, igwe Okechukwu obodo na onowu anyị, onowu Edilayon Sunday Ịdagụ. Nke gị dị mma. M watoro na obi nna m ochie too wee tosia, mana ugbu a ụfọdụ ụmụnna nke mụnwa bịaziri ọgwụbịa imechi be nna nke mụnwa. Nna gị ochie ka nna afọ gị? Na mgbe nna afọ nna mụrụ m, ebe a nụrụ nwanne, ebe a nụrụ nne m. Ụfọdụ ụmụnna nna m ochie ụzọ dịgoro ebe nna m si. Achọ ka ndị na-ege anyị ntị ghọta, ndị anyị na-ekwu gị na ha nwere ha bụ ndị be mama gị, ọkụ ya? Ndị be mama m, ụmụnne ya. Maka ndị ha bụrụ ụmụnna gị, ndị a bụ ụmụnna nne gị. Ha wee pụta. Ịma dịka anyị si ebi n'ogbe, obodo nna m si aga, ụzọ ndị mmadụ si aga tupu amụọ anyịwa, amụọ nna anọ anyị ochie ha ebe ha nọ. Ofu a na ụzọ ha gafere bụ ofu a na eyere maka nwanne nna m ochie a ya bụ ebe nne m nụrụ nwaanyị na-abụ. Ihe mere o jikwa nnọọ nwaanyị na-abụ, nke mbụ ịmago mgbe ochie na ọ na-amụ sọ nwaanyị, eje nụta nke mụziri nwoke. Mana nwaanyị ahụ ka a hapụrụ obi ahụ maka na ha bibo ebe ahụ. Nwaanyị wee nwụọ, nke obere nke anụtazi mụọ nwoke. Ana niile nwoke were ịma na bụ di ha ahụ eje chịkọrọ ya.
wee bịazie n'ụzọ ahụ ebe ma nna ha ochie ahụ si pụọ bụ ụzọ niile a na-ahụ eso ha wee pụta wee ọbụdị na ha kpọrọ ndị mmadụ ana ụzọ na ha na-eti eti ama m ka ha si gụgide na-egwu ana wee lụọchie ya ọlụ. Gịnị bụ isi iwe ha? Na ha chọọzi ka esi n'ụzọ a wee na mana ebe a ka nwa ha nwaanyị si ana na be di ya gbam ha wa na onwe ha na-abịa nwaanyị a bụ mama gị ụzọ a ka maka na a ga-esi na be ha wee gafere wee rute ma ndị ọzọ si ebe a ga ugbo bụ iche mana gị nwa bụzi nwanne ha nwa bizi ebe a si ebe a na ndị be nne gị abịa gbuchie ụzọ be nna m gbuchizie ya wee lụchie ya ọlụ. Ịma ndị ha kpọ oge ha kọchara ugbo igwe si na ya afụberekwa ụdị a na ụdị a dịrọ kpọọ ịma ka esi eme onye isi agbata obi sikwa mba ikwesị ya jee n'ihe a ekwesịrị ime edosizie ya ha eje kpọọ ndị ịza ọzọ ndị nga ọrụ ka ha bịakwa gbuchie ebe ahụ lụchie ya. Ihe ịmara a na-ekwu ihe a bụ agbụrụ nne ihe a ji metụ m n'ahụ bụ ọ bụrụ na ọsọ na-achụ mbe nna m na asịkere na nna m ewere ala ma ọ bụ na ewere ebe ọzọ asị ya nataba ha na-eji ọbịa were nataba ndị nke a wee fụọ obi kpọọ ndị ịza ọzọ na ofu nwanne igwe osokwa na-azọ agba m na nke ọ na-azọ mana oge ka ha erube na ụfọdụ nke m si na ya bụ isi ụmụnna nne m ha niile bụ ndị na ofu na-eme tụtụ ga-aga ebe ruchizie ya. Mana ihe anyị ji ekwu okwu abụ na ụdị ihe dị otu a ndị mmadụ ka dị echeta ya mana ka esi mezie emechazie ekele dịrị ndị ogbeke na ukwuruta ha jikọzie aka ọnụ igwe wee sị mba na ụdị ha na afụbe na nke a dịbe onye owu wee fụ ntutu tasị mba ezi na ndị ọzọ dị iche iche ndị mmadụ n'ụzọ a dị ụfọdụ na-eme oge ịma na ndị be anyị chere efi nna m so na ndị chere efi n'oge gboo n'ụzọ a na a na-eche ezi ebe aha chee efi wee na-agagasị na-aga n'obodo dị iche ndị ọ bụrụkwa m sọ mma bi n'ogbe ahụ ewekwa ndị ọzọ bigasị n'ogbe ahụ ndị obodo wee mechazie wee jikọ aka ọnụ wee sị mba na ọ bụrụ na ahapụ ihe a na o nwere ike ibutezi n'ụzọ niile dị na obodo n'ọba na ndị mmadụ maka na ndị nke a na-azọ n'ọha na ha ka ụzọ ha si wee gafee na-achọ iyi ụzọ na a ga-esi jebe ebe ọzọ ajemecha jewanye ụzọ wee banyezikwa na obi onye ọzọ asịzie na mwasobezie mana ihe kacha atụ n'ọnụ ka ndị be anyị si ekwu nye nsogbu bụ nọọ ndị be nne gị maka na ọ na-agba emegbuo nwatakịrị ewere ana wee kpagbuo nwata o jee kọsara onwe ndị mmata nwanne ka m gwa gị onye mama m tọrọ kịta dị ndụ onye mama m tọrọ anwụgo mana nke ọ tọziri dị ndụ kịta na o nwere nwanne di ya bụ onye be mma m ha nwanne di ya nwa jere na be mma m ha mụọ ya onye a mechara nọrọ na be nwanne ya nwoke onye a na-anụ nwanne mma m wee too maka mama ya nwụrụ n'ogo nọrọ ebe a too ịma na onye a mechara wee gbata ịrụ ụlọ o nwekwara na be papịa ya mụ na ya nwere ofu ikwu nne mana o jewere be nwanne ya nwa na ikwu nne nke ya nwa ikwu nne m bụ be nne ya mana ọ hapụrụ be nne ya jewe n'ikwu nne ya onye a na-anụ nwanne my mother nwanne mama m oje si ya na ya chọrọ ịrụ ụlọ na ya marọ na ebe ahụ nwere ana na-amasịkwa ya na ọ bụrụ asị makwa ị na-ekwu na ịbụ nwa ha enyi ya ọrụ ụlọ ebe anwa mana nke gwa bụ mmadụ ịbịa jee gbuchie ndị be nne m ka nwere ana nwa na-achọ ịgwa gị na ka m si atọ ha ka m si atọ ndị ụmụ egwu ala ọ bụrụ na ha ka nwere ana ha ga-enye m ka m rụọ ụlọ enwere ụmụnne m dịka enwere m ụmụnne kịta ụmụnne m ụmụ nwaanyị amụtagogo ụmụ dịka Ifeọma Ekwi Ndidi Amaka ndị a niile amụtago ụmụ ọ bụrụ dịka na anyị nwere ana ofu onye n'ime ha bịagodo taa si wee ọkachasị ọ bụrụ na ọ gbatago iru ọ sị na ya chọrọ ka ya jee ruo ndị be nne ha wee kọwara akụkọ kọwaa mee nke a
nyewe ya nsogbu anyị nwere ike isi ya hapụ gị bịa ka anyị nye gị ebe ị ga-arụ. ịma na ya bụ ihe mere ihe awụọ ma akpata oyi na nke a bụ ndị be ụmụnne nne mebereziri nke a mana ihe o ji dị ụfọdụ maka na ụfọdụ ndị akwa ụmụnne igwe mana ewe ụfọdụ n'ime ha maka nke a ka ụfọdụ n'ime ha na-emebiri igwe obodo maka na ụfọdụ n'ime mana ụfọdụ checha na ndị amụgasịrị checha na onye bụrụ igwe ụfọdụ ị gaghị mana onye ma ya mmadụ bụ ihe na-egbu ya n'afọ ụfụ agha ihe ọbụla a chọrọ ime n'obodo ọ bụrụ ndị ahụ na-ebuteziri igwe nsogbu n'obodo mana ekele dị Chineke ụdị ndị dị otu a ha ma onwe ha ụbọchị nta anya na-achụrụ n'owere ịma na Chizzy anụnwụkwa ka ọ dị maka ndị obodo ọbụla a na-asị na ọsọ chụwa nwa ọgbanakwuru nne ya ikwu nne ya nke a bụ izizi nna anọ ndị kwesịrị ịgbata gị ọsọ enyemaka na be nna gị bịa jụwa si ihe mekwana nwa ha ihe na-eme ha ndị pụtazi na-achọzi ka ebe nke a bụzi na o kwesịrị ịbụ elele na isi na be ha na-ana be nna gị bụ agbata obi ọ bụrụ ha elele na ọ bụ obi ụfụ anya maka gịnị ime ihe bụzi isi iwe ha na-eji edozie ya sụsie ebe a maka na achọrọ m ibe dozibezie be nna ka ụgbọ ala na-agbafe na-aba nchọghị na mbụrụ ụgbọ gbaa ya achọ ibute aja na ndị ga-alụ ụlọ chọọ ibute ihe a bụzi ihe fụbarazi ama m na ilo si n'ụlọ wee webezie wee fụzie ntutu ta sị na moto agaghị agba wee banye na mana ebe a bụ ebe eji ụkwụ na-aga kemgbe ụwa ma na-alụ dị ya ọlụ ọ bụrụ dị na-eji ụkwụ ọ dị a ga-asụ tupu ịpụ anyị ị ga-asụ idozie ije n'obodo dị iche iche ugbu a n'oge udu mmiri fụ na ụzọ na-abịa gbachie ọ gbachiche si tupu anyị emebe ihe a na a ga-asụ n'ụzọ nye ndị mmadụ ego asụ edosizie ya ebe a na-ama ama na mmasị mba na ọ bụrụ maka ka ị ga-esibuzi moto na-abata mgbe echebe na ọ dị ka oge ụfọdụ a na-abụ mbụrụ ụgbọala na mbata nchọba mekanik na-ekwe ara amaka esi mmadụ si kwado ka m bịara ịkpọ ya maka igwe nwa dị ugwu na be nne ya mana ndị ogbeke niile na ndị okwuta ma ndị agba anụ ụfọdụ ga-ama ihe m na-akọ biko ndị ikwu nne Chizzy biko unu dajuo mmadụ one na ole na-emebi Chizzy mbọsị nwere gị ga-eji ohodo a ga-ejeriri n'ikwu nne m ebe ahụ ife ha na-agwa gị n'ihe ụfọdụ ọ na-afọ bụ ndị agbata ịmakwa ihe ndị mgbekwana na-akpọ m nwa eze ya ka a na-akpọ m nwa eze a sị na mba eze na nna mụrụ mba eze ha na-etu m afa nke a njere nri ebe a onwere dịka ịtụ ụjọ gịnị ndị ma na ọ bụrụ na mmadụ na a ga-asị kama onye ahụ ihe ga-eme onye ahụ ya ha ga-asị ka ha pụta ihe na-ekwu ha ịma ofu n'ime ha na-achọ ịzọ ndọrọndọrọ na-azọ ọkwa ihe ọ na-achọ ike ebe niile bụ nwanne igwe a na-eme tụtụ ga-aga ebe niile ọ dị m ka ndọrọndọrọ ọbụzi nwa ka ọ chọrọ ịbịa gosi na ọ ndị a ka eji ekpọ ka egosi ya na ha bụ mmadụ mana nsogbu adịghị ekele dị ndị ogbeke na okwuruta edozia mana nke bụ eziokwu onwero ebe m fụrụ ebe naanị ụzọ na-aga bụ n'oke ana ụzọ onwere ụzọ esiro na etiti ana mmadụ wee gaa n'ihe a ga-eme bụ a na-etinye ya bụ ụzọ ka ọ ghara ịbụ na ọ bịara gbarie ana nke nọ n'aka nri onwere ha ga-eji ya wee mee nke nọ n'aka ekpe onwere ha ga-eji ya wee mee mana ọ bụrụ ụzọ onwere onye mfugoro bi na ebe ọ ga-asị nke dị kemgbe ụwa ndị anwa na-ekwu ihe a ọ bụrụ be mmadụ ka a ga-agagide wee nabata na be nke ha be m ụbọchị ha na-abịa ịzọ n'ebe a nọkwa ha sicha na aza ana nke mma ana nke be anyị si n'iru be anyị mana ihe a dị njọ nwa ha onye ihe mee gị ka ikpe asọ chụwa gị ka ebe ị ga-agbanaka maka na ụfọdụ ihe ha na-eme ha ekewago
Keke ụfọdụ n'ime amagoro m ndị bụ ikwu nne m n'ezie. Oh, ha dị maka na kita Amagoro m ndị bụ ikwu nne m. Na gboo dị ha anọkata ịma kita anọkata mgbe anyị kpere mpe nwe ike anyị na-ana obodo anyị na-arụ obodo nọ dịka mkpụrụ ebe anyị ruo ebe anyị ga-agago kene ndị mmadụ ọsịcha anyị na onye a bụkwa nwanne anyị na onye a mana kịta ụdị ha nwa na-akpọkwa ụmụ m ana mkpọrọ ụmụ m na ị na ya na-agwa gị nwa na-akpọkwa ha eje ụmụ m na-eje na be nne ha ha na-eje na be nne daalụ ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị anyị ga-achọ ka ịtị ọnụ ihe ndị gboo kwenyere na ya mere na udo ọdịnala Igbo ka anyị na-ekwu maka ya akọnara akụkọ ka ndị ikwu nne nke m si ọ bụrụ ọfọ ha niile ịmarụgo ndị bụ ụmụnne ewe nke ha kpọtara ịma na oge gbuazi a na-eweta anọgide ewepụta ofu onye ka ọ babụrụ onye isi ụmụnna nke ewetara ugbu a dị m ka kemgbe o wetara ya ụfọdụ ifere adịghị eme ha eweta ha baghere n'ọkwa ebe ọkwa ha nọ na ezinụlọ na ihe niile a na-etisi etisi ihe niile a na-etisi o nwere ndị ikike na-abanye n'isi ọ bụ onye ya na ụbụrụ ọ na-emezi ya ka a ga-asị na ha bụzi Chukwu mana ekwo ndị na-emebi obodo ọtụba ndị nọ n'Abuja ndị nọ n'Abuja ndị nọ na gọọmenti haus ọ sị na mana ha marụ na imezi obodo a na-ebirikwa n'ụlọ ọ dị ma anyị ga-agbapụkwu ka mmadụ ole na ole wee tinye ọnụ n'okwu anyị na-ekwu. Abụ m Chizzy 09097711109 maọbụ 09023111009 ndị ahịa narọkwa unu ijele nwanyị ọ dị mma ka ya tata gịrị eju ijele egbogola anwụrị wee bata ogwu ego ọ dị m ka ọ fụrụ ụzọ bịa taa. Afa gị na-ebe isi akpọ biko gwa m afa gị na-ebe isi akpọ ọkwa eze Enugu eze egwu ndị ka email gaa n'iru amechi a na-ekele eze Enugu daalụ daalụ eze Enugu daalụ amechi ekele gị ọ dị mma ka anyị na-ewekwa okwu unu. Afa gị na-ebe isi akpọ Emeka daalụ ndị ebe isi akpọ gaa n'iru daalụ ihe ndị Igbo na-efe na ihe ndị Igbo na-efe ekwetere nkwetesi ije ndezekwa ụka ọ na-echekwa ụka ike mana ekwetere ndị Igbo ma chi ha na-ekpe Chukwu okike abịa ma ha na-ekpe mana ihe mebiri ya bụ ihe a kọwara n'ikpeazụ efu ihe ka mekọ maka na o rutere ị na-akụpụtara m naanị etu esi echa si na ime ngafe nke mere abụ na nna m nwere gboo aka m na-ekọmarịta ahụ nna m nwụọ mana nwanne mpama ọ bụrụ na ọ na-echebe mpa mepere arụsị atịrị na-ekpekọrọ arụsị a na-epe ekpekere ndị ba ike mana ọha ha na nwanne ya ahụ nwụrụ anwụ na nwunye ya na ụmụ ya bụ ụmụ nwanne ya kwa na ọ ga-edobe ha anya obi ọbụla anyị ekwu ma anịwa ọ dịghị anọ ọkụ obere nke anyị nwere na vileji n'ebe ofu kọmpand ahụ ọ na-achọ iyi maka ọgwụ ma ihe ndị ọbụla chụpụ anya na ahụ ọ bụ ihe ọ dịka omenala Igbo ife chi nke ha ọ dịka ọbụbụ na nke ndị ọzọ ka nke ha mana ọ bụghị ihe mere bụ na anyị anaghị ewere ịtụnanya sie na nke anyị. Daalụ ekelekwa m daalụ nwanne daalụ afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ kwuchie okwu ike. Ọ dị mma 09097711009 ị nwekwara ike ịkpọ anyị na 09023111009 maọbụ ije na Kpakpando TV na YouTube ugbu a ka ị jee zite ozi gị wee kirie anyị na Kpakpando TV na YouTube. Afa gị na-ebe isi akpọ
afa gị na-ebe ishi akpọ ee nne ka imere ọkịja ka imere daalụ ọtụtụ egwu ndị amụma dịka Mike Ejeagha gụchara ihe a n'ọs na ịfụrụ anya adọrọzi maka nke ikwu nne ọ dị mma otu ọ bụ gịnwa ka o mere dị ma mmanụ ọla eziokwu ikwu nne nke mụnwa bụ ndị ọjọọ ha nwasef butere okwu dị n'ezinụlọ anyị okenye adọrọzi enwe ozi onye na-ekwu eziokwu so ebe ọ bụ na eziokwu anago m enwe ozi ebe ịfụrụ anya dị ekele gị daalụ ọkịja daalụ ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu afa gị na-ebe ishi akpọ nwaanyị ọma ndị ka email gwana anyị afa gị na-ebe ishi akpọ ụka amaka ọ ga-adịrịrị gị na mma anyị ga-ebe mgbe jiri ahụ na be anyị ọ na-emebi ihe ọ chọchọrọ nwata ọgbata ike ikwunye akpụpụtazi anya mgbe oyi onye mebiri enweghịzi nwoke nọ n'ezinụlọ ahụ famili ahụ gwụrụ agwụ anarabụzara ụmụnna ibie ọ dụrọ mmachacha daalụ ezigbo nwaanyị daalụ ọkwa ya ka ndị gboo kwere na ya okwukwe ndị gboo mana ugbu a ịfọrọ ka o si ada ndị ikwu nne nwanne nwere mkpọpụtazi anya ọ gbana ụkwụ agbana zoo n'ọba ezuzie enyi na nne ya kpọpụta ya bụ onye alụ o mebiri ihe na be anyị ọkwa n'ọka o mekere ndị be anyị n'uchie nwaanyị n'ike ebighị adịrọ mma aka daalụ ịfụnanụ ka o si eme ọkịja sị na ọ ka mma otu o si mee mma na ama na ọ bụrụ akụkọ na ọ bụrụ ifo ka nke a mekwara m wee wụọ m akpata oyi eziokwu wụọ m akpata oyi maka na nwoke a na-aja ịzọ ndọrọ ndọrọ ọ chọrọ iji mụ ka esi azọ ndọrọ ndọrọ o buru ụzọ wee na-asị m na Chizzy bụ nwa ha nwoke ka isi ọ bụrụzie nwa gị nwoke nwa nwanne gị nwaanyị ọkwa isi isi ọnwa nwa gị na-echere ọ bụ ụzọ si na ya bụ igwe ọkwa ya ka o ji azọ ọ bụ ụzọ si na ya bụ igwe na-azọ igwe ọ na-azọ igwe ka mụ na ya na-egwe amarodị m na ọ bụrụ ọ na-afụ mfụ anya ọ na-afụsara igwe mfụ anya ọ gwa nwanne igwe ofu nna igwe ọ sị m na ya bụ igwe na-asị ya igwe ị ga-adị mechaa mgbe m chọpụtara na ọ bụrụ igwe igwe niile ntichara gị na ị ga-adị ezi ka a ga-esi wee mịa mba anaghị achụ ya ọsọ na o nwere nwaanyị otu nwaanyị na be anyị di sịrị ya kedu ihe kpatatịrị na ịchọ isi mmadụ biko ịchọ isi mmadụ nyegodu m ihe a na ịmadụ onye a biko nyegodu m ya nọ nyegodu m ihe a osi dị ya ị chọrọ ịma di ya sị anyị achọsị ya nyasị onye a gị nye ya ọ bụ na onye ya nyere ihe ahụ kedu ya ga-eme biko ya gwara ya biko anaghị ya biko mere m ihe a ọ bụrụ na o mere ya biko anya ya tinyere ya kedu ya ga-eme ya eji onye ekwuru ya gwụra ka anyị were mmadụ ole na ole maka na ozi ọma eji ọfa nọgoro afọ gị na-ebe isi akpọ ekele gị daalụ nwanne daalụ Chukwuemeka gaa n'iru bee ya nkenke ọ dị mma ka otu isi wee na-akọ ihe a ọ bụrụ na ịgbakwuru onye ahụ nkịtị oche ndị mmụọ ka ọ na-azọ ihe ahụ ya nwee igbuchi ụzọ ebe ụzọ gara ndị nna nna ochie si aga kemgbe ụwa ọ bụrụ na ịgbara ya nụ nkịtị ọ ma na olu ogbu onwe ya ka ọ chọrọ igbu ihe ahụ ọ bụrụ ihe bụ omenala ọ ka mma ka anyị mewe omenala anyị karịa ịdị na-eme nke ndị ọcha nke ndị be anyị ka mma ịdị na-eme ekene dịrị unu daalụ afọ gị na-ebe ishi akpọ ọ dị mma oge na-asịzi anyị kwarapụ mana ọ na-afụnanụ ka anyị si taa akị ji eze bee ya nkenke o Chizzy biko ọ ndị Igbo na-eji adị nwere nsogbu a na-achị nwa mụrụ amụ na ọ na-anyị tọrọ ya abụ onye nze adị Igbo
Dalo moshine. Moshi Lauda, our village. Dalo. Amechi. Chikota ifunana ka na nchịkọta okwu m ihe na-ekwu bụ biko ka ndị ikwu nne ọbụla ka ndị ikwu nne nke mụnwa ka ha ghara ịdị ka ndị ikwu nne unu fụ nwa unu na-akpara ha yi n'ume unu fụ nwa unu ajụọ ya ọ gịnị na-eme etie nwa unu ihe ọ gbara gbapụta unu unu a na-adụ nwa unu ezigbo adụmọdụ na-ekpere ya ezigbo ekpere ọ bụrụ ya na nwa gbarụ ịgbakwa na be anyị onye gbapụ ọsọ bịa kụọ gị nsọ ka anyị si akpụ ya kama mmadụ ga-emechi ya aka ịnụọrọ ya ọgụ mana ka na enyi onye si n'ọka kpọọ kwuru na mmadụ gbara gbana ikwu nne ya ọ gịnị bụ ụdị ha biko ofe rọrọ arọ zoro anyị biko ka anyị gosiwe na ịfụnanya ebe anyị nọ na nwa bụ nwa. Ekene ndị ogbeke na ukwuruta niile na-agba na-ekene igwe Okechukwu nọ na obodo ekene gị ekenechie gị kene onowu Edi Lion ekene gị onowu Sunday Dago ọ ga-adịrị gị na mana ndị ogbeke niile nne nna ma kpọcha afọ ha niile na ụmụ ntorobịa pụtara fo ntutu tasị na afọ beghede ha na nsọ ka a chọrọ iweta na ndị ogbeke na ukwuruta wee si mba na a ga-eme ihe dịka o kwesịrị ekene m unu niile ma ọ bịara igbu anyị ga-egburiri Owere. Abụ m Chizzy and okwu niile anyị kwuru ebe a na ka anyị si kpara bụ echiche ndị kwuru ọ bụ echiche nke ya na Solid FM mbugharị ọnọdụ ugbu a oziọma Ejiofor eduru unu ga-egaba na oge nke ya ya dịrị anyị niile mma. Onye mara ife bụ ife ọma ya mebe ya, onye mara ife ọjọọ ya ziere ife ọjọọ. Abụ m Chizzy and mụ na Amechi kwere ekwe na anyị kene ka ọ dị m